Where are you? Where are you? Ma Afambo, Clement Al-Hassan. Clement Al-Hassan. Then Nambu Al-Hassan. Muabu Clement. Okay. Naga, can I find me? I can son them. I can son them Nagi. Son them Nambu Obona. Obona Odumo. Obona Odumo. Mano Machizu. Ngwejilaya. Ejilaya. Asi Igbo Igala na ndozo na nna m wee claim Al-Hassan. Okay. Al-Hassan we inherited as Al-Hassan we inherited to our family. I chabuzir Al-Hassan in our clan. So my father was the person with Al-Hassan. Give me the give me the BML with the Al-Hassan. Ihe mere ji wete dị Al-Hassan bụ ka ọ yara ebu na dat na ebula ya bata obodo ka yara ebu ndị bụ Al-Hassan ka Al-Hassan protecta ndị bụ Al-Hassan ka ọ bụ na ha bụ Al-Hassan. Gosi nwe ka isu enwe si na ọza ma Igala za ma Yoruba za ma Hausa za just to make sure na or secure the community. That's okay. All right. Because okay.